emekwala ọzọ. Mgbe onye ọbụla ji echeta ama nna ya na ikwu nne ya, ịlarute ụlọ, saa anya gị mmiri, dote ya n'ala, kpụkete ndị ezinụlọ unu nso, jụọ ha ka ekesi anyanwụ. Nke a kpara n'ekwentị bụ n'ekwentị, mmadụ bụ mmadụ. Gị na ha darịta ntị ka ị mara ka ekwe na-akụ. Jụọ ese maka ndị otu ebiri gị ka ị mara ka obodo si aga n'ihu. Mee ntụnye gị ma kwuru otu ebe maka adịghị ama ama. Sonye n'ihe a na-eme n'obodo, ọ bụghị n'elu isi daa. Mara anya elere ele na nke arọrọ arọ. Ụwa dị egwu, ụmụ ụwa siri ike. Wetuo onwe gị ala, ọ bụghị sọsọ gị bi na mba. Ị gaghị ndị nọ n'obodo mma. Chagharịa anya gburugburu. O nwere ndị ọnọdụ ha ka kpọnyere ọnụ n'ala. Ya nwere onye ma ọ bụ ndị ị ga-enyere aka. Mee ole ike kwere gị, kama ị ga-akpọrọ